Igbo ndị ọma ga-adịrị mma, ana m ekene unu. Aha m wụ Brother Paul Chigbo. Ana m asị ka ọ mara onye ọbụla mma. Achọrọ m itinye okwu a akpụ n'ọnụ nke a na-enwe ndọrọndọrọ na ya, ihe gbasara ime ngagharị iwe nke a na-asị na ndị Igbo ada egosi iru ha na ya. Ụfọdụ ndị be anyị na-asị ka anyị jee, ụfọdụ si anyị eje na geenụ ntị. Ọ na-abụ ndị ntorobịa pụta ebe ụzọ gbara ịnọ ajụọ ndị okenye ese, n'agbanyeghị na ụfọdụ ndị okenye nọ kịta sozi ya gwa ofe, mana otu o si na dị aka nwe ndị na-ekwu eziokwu. Achọrọ m ka m chetara anyị obere history, maka history na-echetara ndị mmadụ how far they have gone and where they are going. Ndị ofe mmanụ abụrụ taa ka anyị na ha bido. Ife ndị oyibo na-asị na ife adịghị compatible. O kwere anyị na ha eme, maka enwego a lot of experiences anyị nwetagoro ebe ha nọ, ma ndị nna nna anyị, our political forefathers. Ọ bụ unu na-echezogo ka m mee ka ọ dị ọfụ n'obi unu ihe gbasara nna anyị Awolowo na nna anyị Ojukwu. Ọkwa unu cheta mgbe ndị ugwu na-emegide Ọbafemi Awolowo ewere ya tii na nga, nọọ nna anyị Ojukwu gbara mbọ jee kpọpụta ya, ha na-abụ wee kwekọrịta na mkpọpụta gị ndị ọbụla ya ejekwuo na ha na-ekewapụ. Emechaa Ọbafemi Awolowo wee pitre nna anyị Ojukwu, nke ahụ adịrịkwa. Enwere a lot of things anyị na ha mee, mana military era a na-egosi anyị aka azụ, a na-eme anyị ka obi gbawa anyị gbakwa nkịtị. O ruo na 1993 mgbe e mere election Hope 93 maka Abiola, ka emechara election, Abiola meghe ọnụ wee gwa ndị Igbo na nkwado niile anyị nyere ya, mana be ha mana anyị Igbo, o meghe ọnụ wee gwa anyị he can do without Igbos. Ọkwa mmadụ ka a gwara okwu a, e wee bido June 12 wee bido protest, bido riot, ndị aka wee mebi ngwongwo ha bụ ndị Igbo. Babangida napụrụ nwanne ha ọchịchị, onye Igbo ka ọ bụ mba. Nke ahụ gacha, enwego a lot of things mere na previous elections. Economic sabotage emegoro anyị nwa, ife dị na-ayịrị anyị ị na-achọ ka ha manye ọnụ, ha ma mmanye ya ọnụ. Election nke a gara aga ụbọchị a, ọkwa unu fụrụ MC Oluomo wee gwa ndị be anyị, ịma na ịya ata ire onye a na-abeghị. Unu echezona shops ndị elutu, unu echezona ụmụnne anyị ndị emerụrụ ahụ, unu echezona ndị egburu egbu. Nke a bụ broad daylight robbery. Ezuo nwanne gị ori, ofu ndị azụrụ gị ori, ọ nwanne ha ji ọchịchị. Ha nwasịkwazi gị bịa ka eje mee demonstration n'ife siri ike. Against who? Uche anyị ọ dịzikwa ya? Mmadụ zuru gị ori wee sị gị bịakwazie ka eje mee demonstration, ori ahụ ozu gị, somebody na-eme gị oppress, mbụ ya oppressor, gịnị ya na-abịa esoro gaba. Ọnụ ọ bụrụ onwe ike ije eme akaja, ọkwa onye mee onwe ya oke buso achụọ ya ọsọ. Ọ bụrụ na ya echezona nke election a, kee maka EndSARS, ndị yutu jikọrọ obi ọnụ, enwere ife dịka tribal sentiment, emegide ọ na-aga. All of a sudden ụfọdụ ndị okenye ha wee pụta sị na ife ha ka aka emebi, maka na Lagos bụ the epicenter, na ebe a ka ife ka emebi, nọọsụ ndị Igbo na-emebi ife ha ọzọ, ndị yutu ha wee kewapụ. Unu afụrụ ya na ife ndị na-echetara ụlọ distance bụ ka anyị ghara echezona. Tunde Bakari wee meghe ọnụ wee kwuo na ndị okenye ha melụ meeting, wee kwuo na ha ya eme embark na Operation Recover Our Land, Take Back Our Land, ana ndị be anyị gbara kwụọ ha ụgwọ, erie ego gị nara gị ana. Nke a ka na-emekwa ụbọchị ya. Ọ bụrụ na mmadụ chọrọ imerụ gị ebere, onye zuru gị ori, o ya ewechighatagodo ife o zuru, ebe a ka a ya ebido. So the first protest ya abụgodu inye chighata nwanne anyị nwoke ọchịchị a nara anyị, maka effort niile anyị mee, shops anyị mechi, mana registration PVC, mana ije tụ vootu na ọtụtụ ife ndị ọzọ aka ji eji anyị wee mee our voters rights anapụrụ anyị, our franchise, ife niile anyị fụrụ ka anyị enyechi ya godo anyị ba inye nwanne anyị nwoke ọchịchị. Ebe a ka protest ya ebido. Ha ma agba nkịtị si abịa ka emee protest, wanyị nọ ha nwa ji anyị n'ala. Onye gbara gị egbe ekwesịkwa ka ọ ghọọ gị mgbọ. Ịma mmadụ na-erenda homeless na Lekki and ebe ndị ọzọ enwe demolition. Unu ama ndị erendarụ useless, ndị enwerozi shops now na different market, ife ka mere couple of weeks ago. Ada ekwuzi ebe ndị ugwu kedoro ụmụnna anyị eriri ha nọ n'ime ọfịa gba ikpuru na ndụ. Ada ekwu ndị ehoro eze na ndụ, ewuru playa hopu mmadụ eze n'ime ọfịa na-agbaghị ọgwụ. Emegokwa ndị be anyị ife ote ndị ite mebere isi ewu ife okpu ofu na-agba ewu, mana ji ekwu ha ka mara. Ife ndị agụsị ife ndị abụka uche anyị dị ya. O wee ka o metụbara gị, I don't care bụ onye ometụbọghọ na mbụ. Ọnwụ na ndị niile ọ na-emetụ nọ maka na orube ọga aka, ị ka na-ekwu okwu ijon protest, ịma na amamife adịghọkwa. Nna anyị Ojukwu kpọrọ anyị ewu na 1999, ọ 25 years ago. 25 years ago ka a kpọrọ anyị ewu. Anyị megherie mmegheri ya, ịma na ọzọ mbi ka anyị bụzi na ọ bụrụzi ewu. Onye ọ na-ajụ onwe ya ajụjụ, ugboro ole ka ife ya eme anyị ka anyị mara ife. Ebe o ya ebido izizi bụ inyechi ya ọchịchị, nke a bụ the first
part of the protest. Oge ahụ ma na ha adịgo serious n'agbanyeghị ọtụtụ ụmụnna anyị dị stọbọ ndị na-eji emeghe obodo onye ọzọ ana ha na-eru ahịfịa mana nsogbu adọrọ ọ bụrụ na ha mara taa ha ma arụgbuo. Enwere so many bloggers ndị ofe mmanụ kwutọrọ ndị be anyị sọsọ ife ọjọọ ka ha na-afụ na anyị na-ebu ọgwụ na anyị na-eme nke a n'ọgwụ ego na anyị na-emebi be ha. O nwere ife ha afụbero ha achọrọzi anyị. Why this protest? Onye na-ekwu nwa Naijiria na agụụ na-agụ anyị ncha niile. Ọ bụrụ na agụụ na-agụ anyị ncha niile kee maka the patrimonies, kee maka the resources, kee maka equity, anyị esokwana ya ka emegide anyị n'ebe ndị a niile abịazie na protest abụrụ nwa Naijiria. Ịma na aghọ dị ya. Ndị kwuru okwu si na tebụl enwere ụkwụ n'ọkwa plank ka ọ bụ uche anyị dị ya. Onye ọ na-enyere nsị nwaanyị ejikwana nwaanyị kweri ọnya maka ọ ya ama maka ịchọrọ ụfọdụ ndị be anyị ego gị taa ha megheriwe onye ka m ji wee na-ajụ ebee ka amamife ndị Igbo nọ. Ọkwa onye bụ ụzọ nwa nwaanyị mpara kụziere ịgba akwụna ka anyị jụọ n'onwe anyị ajụjụ. Onye ọbụla na-egbu ọgụ adị ebu okpiri, ọ na-agba aka ka amarụ nke ọ bịara imenụ. Ka anyị were n'ofu onu, ka anyị were mmiri ọkwụrụ wee ghụọ ahụ maka onye ji mmiri ọkwụrụ ghụọ ahụ adị enwu di ya na mgba. Ka anyị mekọ ọnụ ife ọnụ, onye agha na nwanne ya, ofu obi ofu onu. Ka anyị mekene na iberibe a for once. Onye ajoinekwa na this protest, onye sokwa na mee ngagharị iwe a maka ọkwa ọnya ka a na-ekwe. A na-achọkwa escape goat, a na-achọkwa ndị ya bụ victims. Ọ na-abụ ndị ofe mmanụ aitiri ha ọnụ ma nke Mohbad ma nke ndị ọzọ. Ọ dakwa ebe anyị nọ nwekwe na-etinye ọnụ nke Ndị Igbo ha anyị sokwa tinye ọnụ ma ndị jọnalisti anyị na-eje na TV stations n'obodo ndị ofe mmanụ. Mana ọ da ha na nke anyị mmadụ onye tiri ọnụ maka Maazị Nnamdi Kanu n'agbanyeghị na ife na-eme anyị si ya n'aka n'isi na-esi nwa mkpi na ahụ ya ka ọ dị. Ife nchọrọ ịtụta dị ka alụbụ nekwanụ ụgani ya na-abịanụ. Ife anyị eji wee gbanarị ya n'agbanyeghị na Chukwu na-egboro anyị ọgụ maka o metụ na ndị ọzọ ọ dịka ọ na o metụchabeghị anyị. Ka anyị esi wee gbochi ya bụ ka anyị chọbanụ ndị Farmers Association o nwee na ndị mụ na ha kpara nke a na-achọkwa ndị ọzọ. Ụzọ abụ na ụzọ anyị esi jikọ aka ọnụ, ọ bụrụ seedlings, ọ bụrụ fertilizer, ife ọbụla cassava stem, ife ọbụla anyị akụnye na ana ya bụ in couple of months ka nni dị. Ọ vision a ka Joseph nwere mgbe ọ nọ Egypt kpata na ụmụ Israel ji wee gbanarị ụgani. Ka anyị nyenụ ndị Farmers Association aka ya bụ oge ahụ ife ndị kọpụta ọ bụrụ on contract anyị na ha kpaa ife ndị kọpụta amara ka ha ga-esi wee lee ya ritekwa uru afọ ha tara ife nne wee bee ego wee gbọọ kasa. Ọ ife anyị ka anyị eji gbanarị the impending danger. Biko sisa na ihe onyonyo a afa m brother Paul Chigbo ka emesịa The best of